ya onye bada alụ maka ya bụ egwu a bụ ndị mmadụ ntị anyị ka nọkwa na olu ndị Igbo na ara 88.1 FM ọ ga-amụ abụ Maazị Charles Eze aka the Bushman from the bush na-ahazi ya bụ olu ndị Igbo ihe anyị ekwu bụ mmemme iri ji kedu uru ọ bara gburu na uru ọ bara ka nkụ enwere ka nna arụ nwee ka ime mmụọ nwekwe nke ihe nweta ihe izizi bụ mkpocha na nzacha n'ihi na tupu abanye afọ ọfụ ị ga-azachasị ama ụlọ zachakwa bọchasịa ama obodo ma okporo ụzọ dị iche iche ụfọdụ epentigharị ụlọ ịgaza nke ime mmụọ nke mkpụrụ obi imekwa mkpụcha na nzacha na mkpụrụ obi gị onwere gị ya nwere esemokwu ọnụma dị iche iche mgbe ahụ ka ị ga-akpọ nwanne gị nwoke nwanne gị nwaanyị ụmụnne ndị obodo unu edozie ya nke dịbụka ịkpọ reconciliation ị gaghị eburu iwe n'obi gị na nwanne ya agaghị na-ese okwu ị gawa iri ji ma ịwa ji ya bụ gị nwere gị ntị tupu ị ga-asị rie ji ma ụwa ji onwe onye ma gị na ya nwere esemokwu dị iche iche n'ihi na esemokwu ụmụnne ha adịghị akwụkwọ ọhịa gwara anyị ala otu ọkwesị dị mgbe agaghị edozie ya bụ okwu esemokwu edozie ya ọ bụ na mba na mba na-ese ha agba ma dozie n'ihi na iwe nwa na-adịghị n'ọkpụkpụ ememe iri ji bụ mgbe ji akọ akụkọ mgbe ochie otu mba dị iche iche siri pụta ma ọ bụ ebe ha si bido ote maọbụ akọ akụkọ dị iche iche kọọ akụkọ ifo tinye akpa n'okwu dị iche iche ihe anyị na-ebu uru ọbara a na-akọ akụkọ a ụmụaka anyị na-amụta mmemme iri ji ma ọmụmụ ịba afọ ọfụ n'ala Igbo bụkwa mgbe ji na-enyekwe onyinye dị iche iche ejikwe na ụlọ ndị ikwu na ibe dị iche iche emezo dịka ndị bekee si akụ ya asị gbara m n'uhie yes mgbe ahụ a na-agba n'uhie a na-agba mmemme iri ji anụnwa mmemme agba afọ ọfụ anụnwa anyị bụ ndị ụmụnne anyị ụfọdụ bịa hapụzie omenala anụnwa werezie nke ndị popu si kwetara abata nke a ka na-emezi wee buru n'isi mana anyị ji ohere a na-agbụ n'olu Igbo taa ka bụ gboo ọmata gba gboo ya bụ mkpa ọ dị olu Igbo anụnwa ya bụ dịka anyị na-adọbire nke mbọchị kịta n'ihi na oge abụ ọzọ nwanne anyị ka anyị gwa unu gbaa mbọ na-akwado olu ndị Igbo anụnwa n'ihi olu ndị Igbo abụrụ naanị olu na mba na-ewetara gị nkwado na mbulite omenala Igbo elu ya bụ ị ga-akpọ m n'ekwentị nke akara ya bụ opụta ekwentị ka m kpọrọ gị akara ekwentị m akara ekwentị m bụ 08074304436 kpọọ m n'ekwentị ma ọ ziza m na WhatsApp ka m kparịkwa ya ọzọ 08074304436 kpọọ m n'ekwentị ma ọ zite ozi na WhatsApp ka anyị karịa ka anyị kpakasị wee kwalite olu Igbo n'ihe olu Igbo na mba eji akwalite omenala Igbo na asụsụ Igbo ọ ga-adị onye Igbo ọbụla na mma dị olu ụbọchị nke taa na Eke ọ ga-adị ya mma n'Orie ọ ga-adị ya mma n'Afọ ọ ga-adị ya mma n'Afọ ise Oliver ka anyị n'ụlọ